Ndị be anyị ekene m unu, Igbo mụrụ nze mụọ ọzọ, ekenekwa m unu ma kene ihe na-emere unu ihe. Anyị ka nọkwa n'akwụkwọ a bụ ihe onye metere. Cheta na ebe anyị kwụsịrị bụ ebe anyị kwuru na ọnwụ ha na-eche n'uche ya na ọ maghịzi ebe Nwaọhịa na Okechi nọ. Ha nwụọ anwụọ, ha nọrọ ndụ, a na-ata ha ahụhụ, ọ maghị. Ọ maara na ọ dịrị ya mma ma ọ bụrụ na ha gachaa n'agbara Amakịdị wee gbaa na nsị, n'ihi na o werela isi ahụrụ wee mara ụtọ nsị, maka ihe ha ga-eme ya na nke a ga-aka nke emere ya na mbụ. O chechaa ihe niile a, ụwa n'elu ya naanị iru, n'ihi na onye maara na ọ ga-anwụ ụdịrị ọnwụ ahụ adịghị mma inwe aṅụrị. Ka ha richara nri, ha bidoro ṅụwakwa mmanya, na-amarịta onwe ha njakịrị, na-achị ọchị ka a ga-asị na ha amaghị ihe ha bịara. Ọnwụ ha sokwa na-achịrịta ọchị, mana ọchị nke ya bụ ọchị eze, n'ihi na onye nọ n'ụdịrị ọnọdụ ọ nọ agaghị enwe obi ọcha. Ma Nzeka ma dimkpa anọ ndị ọzọ so ya chefuru na onye ya na ndị mmụọ na-erikọ nri na-eji ogologo ngaji eso ya. Ha were ọnwụ ha otu ha si were onwe ha, nke mere na ha chefuru na dike na-eke nkwụcha mgbe ọbụla, n'ihi na ihe na-egbu ha na-esi n'elu abịa. Ha niile kosacha n'oche ka akpa ajị, ihe na-adịghị n'ime ya, n'ihi na ike gwụrụ ha maka ogologo ije ha gara. Ha na-aṅụ mmanya ọzọ uru agwụ bunyere ha, wee chefuo kpamkpam na ha na onye iro nọ, na ha dị mma iche ndụ ha nche nke ọma, ma werekwa anya dinta ji ede anụ na-ele ọnwụ ha mgbe ọbụla. O doro ewu na ọkụkọ anya na onye obi adịghị mma nwere ike ime ihe ntị na-asọ ma ọ bụrụ na o nweta ohere. Oge ha ṅụkọtara mmanya, Maazị Nzeka si n'oche ya kulie, were obojiri ya na egbe ya oko dowe n'oche o siri na ya wee bilie, wee gakwuru ọzọ uru agwụ n'oche ebe ọ nọ. Gbanịa na-esonyere m ka anyị chọpụta kene ihe mere n'ime akwụkwọ a bụ ihe onye metere. Ndewo, ka o mesịa.